achọrọ ịga iyi a na-akpọ iyi Obohu. Iyi a bụ otu iyi dị nnukwu nke anyị nwere n'obodo a anyị na-egwu ma mgbe anyị dị na nwata ma ndị ọbụla na-egwu ya ma nna nna anyị ha gwuchara iyi a ha na-akpọ ya iyi Obohu. Ọ nwere ngalaba abụọ. Enwere nke na-akpọ bọfụ ahụ satara Obohu, mana ka ọ dị ugbu a bọfụ ahụ riri ọtụtụ ndị mmadụ mgbe a nọ na-aga ya, ya mere o ji mechie ala ejikwa ike aga ebe ahụ, mana ka a na-aga ugbu a Obohu. Soro na anyị ka egosi unu. Dịka m gwara unu na mbụ, iyi a ka a na-akpọ iyi Obohu. Agwara m unu na mmalite na m ga-akpọ unu abịa na mmiri a. Ọwụ iyi a ka ha akpọ iyi Obohu.